maybe na because anyị nwa bụ ife nwere akwụkwọ ego niile anyị nwere n'aka ka anyị na-eji eme akwụkwọ a ime akwụkwọ n'obodo a kịta na bụ maybe 5 million naira iwe nwee for 2 years inwe 2 years a ọ bụ na ọ inwe akwụkwọ inweta ọrụ ọ dị fantastic ma nke bụ inwegodo akwụkwọ a ịma nwetara ọrụ adịrị n'obodo a ịnọgide 2 years na adị n'ụka 2 days 2 years akwụkwọ ya emekwa expire ijebe akwụchakwakwa ibenu nwere ike ịbụ 3.5 or 4 million ibenu kwuye renew ịchọgbakwa ego ibenu si anya tọgbọlụkwa if on a wasting of time. Ọ bụrụ na Europe inwe akwụkwọ you can go outside and look for job ị na-alụ ọrụ mana obodo a bụ from day to day ịnọ n'ime ịpụtagodo outside agba ekpeluchi mana ọ bụkwara ma ịlụ ọrụ adịrọ so ọ bụrụ na anyị nwere ike inweta nwa enyemaka ndị be anyị nọ n'ime eri nne ife anyị na igbo ndị ife jikwanụ ndị a nọ n'ime abụọ na fa kọmiti because onye nọ na prison ọ gọọmenti ka ọ nọ n'aka gọọmenti deals with the person ebilizi anya nwere ike ọ bụrụ na atụghị nga 2 years ma 3 years ma nke bụ just overstay abụghị a big crime a na-enwe overstay na US a na-enwe na in fact je US kịta sef ndị nwe akwụkwọ ya dị few o mebi ịchọbazi ịnatazi obodo ka ihe edozibe akwụkwọ ya mana nke bụ na just na maybe n'ije n'ịpụrụ outside ka ije gota ife ihe eli ndị imi enweta gị agụgba anyị like that okpe etu ahụ ihe anọgide n'ime until na ndị bu na-agbagharị tiketi bụ na ịnatara obodo ihe amazinụ ịgba tiketi obodo kịta amaghị ife eme ka ọ ya n'elu 2 million naira 2 million ihe amana ego n'ise ndigo na Nigeria since ijela abroad o nwere ike ọ bụrụ na ịnọgo 2 or 3 years or 4 years because na ndị be anyị na-akpọ obodo oyibo ịnọla obodo oyibo a na-agwa ya chenji ya dọla ego eju everywhere fama akpọ ma obodo a na-elikọ dọla obodo anyị na-amaghị ife a na-akpọ dọla ife a na-eli bụ rupia so na ife mụnwa nwere ike ikwu bụ ọ bụrụ na nwee ndị be anyị at least all these philanthropies ọ bụgodo na ọ bụ gọọmenti fanyelụtụ ndị mmadụ aka ebe a ndị nọ n'ime dị too much ndị nọ n'ime dị more than mbezialụ na si ọ dị more than 1000 ndị bụ just overstay mmadụ ya nọ n'ime for 3 years 4 years just for flight ticket you know ọ bụrụ nọ n'ime ife obodo na-achọghọ asị na ịdala iwu n'obodo toye nga n'ije na-azụ ọgwụ ma ọ n'ije na-alụ ọrụ asịsị alụ na ma nke bụ just akwụkwọ and ka o si wee kasịa njọ n'obodo a kịta na-abụ a slighted mistake like a few days ago one of my neighbors ya na nwaanyị obodo na chat nwaanyị obodo delia efe emezi ọsị abịa nwaanyị obodo wee sị abịa na ebe fire anọ meet onye advice ebe fire meet maybe all this open place maybe na shopping mall shopping center o jere n'ebe a before na-elu ebe a ndị eke agbago okirikiri agụgbalị ebe a ka ọ si endio and immediately agụgbalị ịma na ọ bụrụ na agụgbalị nyetụ chance sị ka ị kpọọ na fon ka ịgwa ndị bụ unu ma ọ ka ịgwa mmadụ ma nke bụ na etu agụgbalị kịta na o nweze ya n'oni until maybe nọ 2 weeks akpọgota ya enu nye ifon wee sị gị mee kọl ka ndị bụ unu gbalị tiketi ị naba echeghị nye time ọ bụrụ na ị gbago dị tiketi ebuda ya ebe a na-akpọ Kalantino ebe aka ya anọzi asị ndị afọget ebe aka ya anọzi na-eme ife and the worst part of it bụ na this guy kịta na-enwe problem 5 days ago ndị obodo akwapụtago ngwongwo ya n'ezi ngwongwo just na ụlọ ya mere expire 1 day or 2 days ewenezi anya ọ bụrụ na ị nọrọ ya mebi na ị nwere nsogbu ndị eke fama nchere anyị si mebi ka amalụgodo ife na-eme n'olu another day kwesịrị ịkwụ ụgwọ ụlọ na fe egbukazi nnọọ ga-arapụ echi Monde apụta ewere ife paka ụzọ ya kwapụta ngwongwo kwanya n'akụkụ ndị obodo atụtụrụsị anya ndị ọbụla atụtụọ ife niile fa ewere onye ọzọ tinye n'ime haus ahụ no human conscience because ọ bụrụ na mụnwa nwere conscience anyị asị na ka echelugolo ka mmadụ ya esi wee rapụ ife niile ebe a wee na-adị ọzọ anụ onu
one of problem can the person well. So the obodo, because if I na approve no once in a month, and the obodo cannot give you 2 days. Ya bụzialụ. Okay, so onye na-eme ndị be anyị BP fanali. BP na-alị, imagine na o nwere ife na-alụ ụgwọ nọ 30 days na adịsị ka 3 days. Because I know 30 days in you. Ọ bụrụ na mmadụ ka ibite ego wee kwụọ ụgwọ nọ nke this month. Before you na-akwụ onye ụgwọ nke iji another month elukwago. You know, so our people na-ata too much. Ọ bụrụ na ife a nwere ike ilu to government of our country, etinye flight ebe a, in fact, etinye flight ebe a 1 minute ojugo. Adịghị ekwu okwu ndị nọ na my brother Cheli, can join something. Imana, I like him. First of all, thank you for coming because Imana OVF only linne and here we name na my platform. Obuna, I'm a mean follow more for. Yes, yeah. Na double tap on me here. Could make it up as me work manual life on your next week. Platform. I'm a click your video right on time. Okay. Yes. My brother platform my for the secret here dear Babuna.